dịrịzi chacha o isi na ibu odogwu isi na ibu odogwu odogwu dị n'ode enwere ndị bụ odogwu nwe ndị na-eme ife odogwu ụfọdụ si na fa nwere ego ma fa dị eme ife afụla anya o isi na iwere ego nwanne mekwa ife afụla anya o ife emelu ka eji ekwuo ife emelu ka eji ekwuo ife emelu kantel ife emelu ka eji ekwu onye ọgwụ ebighị m ekwe ife afụla anya o ọ ga-abụ oge ga-anwụrụ ọnwụ ụmụ gị ya letakwa afụfụ adịrọ mma ma chao a na-abụrụ ọgaranya bụ ife emelu ka eji ekwu onye ọgwụ a na-abụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu odogwu ayi anabụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu anabụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu odogwu ifugo n'enu ụwa o ego na-agwụ agwụ mana afọ adị agwụ ebe ị ga-abụrụ ọkpa for mouth ọ bụ olue n'omume o oluzie n'omume o enwe malụ ndị bụ odogwu ụfọdụ si na fa nwere ego ma elu efe eji ego eme o falachapụzi ọsọ odogwu abụrụ ọkwa n'ịnọnụ ụfọdụ ga-enwezi ego fa na-ebughali ego ka ama oge m ife afụla anya o ọ na-elifusi ego ya o ebighị m ekwe ife afụla anya o nyawa ga-egosi onye ịbụ igbo be anyị kwuru si o ọgaranya bụ omume a na-abụrụ ọgaranya bụ ife emelu ka eji ekwu onye ọgwụ a na-abụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu odogwu ayi anabụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu anabụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu odogwu Chief Sir Mike Ọfọzọba Igbo osi mobile ume ikuku isi bi ego odogwu na South Africa odogwu lụrụ họtelụ Gibson City Hotel ime subekod eziadị ọ bụ nya ka eji amazi odogwu Sunday City etibusie nwa odogwu Dubai ike na lebele ị na-anụkwa maka City Plaza nke ọ lụrụ n'ọgụ achio Sunday City lụrụ ya lụ odogwu na Dubai odogwu ọrụ maka isi ego Honorable Prince Ugo Martins ekweze eselu n'ụmụ awụlụ ka isi bịa Obizi Faison SS Happiness Capacity leader ndị so movement ọnụ mekene gị ndị nyere aka ha karịrị akarị ebighị nyezielu ụmụaka eselu ka na-ekwuzi okwu ya Ugochukwu na-ekene gị Chukwu ga-etunye ego ugo ndụ dozie ama ebe nna agazi ka nje ezute oyibo gị bụ Ikechukwu Ọbọnọ gị bụ Akudo n'echia gị n'ala ebili gị na nwanne gị nwoke ibe nwamba onye nja
njaliko oke osisi o ugili na mi ego ụmụ eze ka isi bi elu unu mepela na mụ muziki o ndị niile na-etizi egwu n'ime ana mụba anyị o anyị niile na-eme nwanne o ọ bụ aka ọrụ Ikeju Ogbono ya na njaliko oke osisi o onye mmụ eze obodo dike o ifugo niile n'ụwa o ife onye melu ka o ji ego ife onye melu ka eji ekwenyelu ya o obodo biko n'ụlọ n'ugbo a na-abụrụ ọgaranya bụ ife emelu ka eji ekwu onye a na-abụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu odogwu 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 ayi a na-abụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu a na-abụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu odogwu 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 kedu onye na-ekwuzi okwu ya o a na-eme ka Hillary Prince nwanyị nne o ihe ọra ka isi bi elu ofu onye amala amalụ ihe ọra niile malụ ga malụ mana mụ ka isi bi elu ndị nyelụla aka karịla karị ịbụzi chumu obenye ihe elu maka ọ ga-adị m mma o ka ndị ezutọ igbo ebe atụ nwadị okwu odogwu n'ụmịata obodo eze afọ nwe lote nna ya o ndị ake na-alụ ibili o ndị ake na-alụ ibili ndị melụ ma iri ike o ndị melụ ma karịrị akarị o His Royal Highness o Emmanuel Udoji eke Nwachukwu tụnyere ogo odogwu ego n'ihe ala o ihe ala ka isi dị elu kedu maka Chinedu Chinedu ibedi ego ụmụ ikwu ka isi dị elu odogwu na South Africa ị na-anụkwa maka Belsin Motor Company o Company Limited Lagos branch niile o kedu maka Emeka Ọfọ o so na ndị bụ odogwu dịka jisie n'ike nwa okwe nọba n'ọgbọ mụ bụ Chisom abụbụlọ okwe mmanwụ ọrọ maka nsi dị elu a na-abụrụ ọgaranya bụ ife emelu ka eji ekwu onye a na-abụrụ ọgaranya bụ ife onye melu ka eji ekwu odogwu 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 odogwu